O nwere ife Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation ji wee hibe. Aga m ekwukwu ya na nkenke. Na-amara m ife a ga-eme ka ala Igbo dị mma, ya ka ji wee hibe Obinwannem Foundation, home and abroad to come together. Ozi ọma na-ezi ndị be anyị bụ ndị Igbo mgbe ụfọdụ na-adị ka mụnwa na ụmụ aghọtaghịzi ndị bụ ndị Igbo, mana o nwere ajụjụ nsị ka m jụọ onye ọbụla bụ onye na-eso Obinwannem platform. Kemgbe isobere Okechukwu Ugwu na-eweta oziọma nke ndụ, oziọma gbasara omenala Igbo na ọdịnala Igbo na social media, kedu ebe nọkọtara wee sị ka ị sọpọtụ this guy? Jụọ onwe gị eziokwu, jụọ onwe gị ajụjụ. Kedu ebe nọkọtara sị ka ị sọpọtụ m? Kedu ebe nọkọtara sị ka inyegodo like a testing, maragodo na ihe onye a na-ekwu bụ eziokwu? Mana eme na somebody like you people where they watch me now know they support the mission I brought in Igbo land. Many of you people are cool na adịghị ọcha, both obodo Igbo, both ala Igbo. And now gwara m ndị be anyị tie mkpa, tie ọkwa, ma ọkwa, tie mkpu na ndị niile bụ ndị na-adịghị eme ọfụma n'obodo Igbo, bụ ndị na-eme yahoo, ndị na-eme drug dealing, ndị na-eme ọtụtụ ajọ biznes dị iche iche n'ime afịa, dịka ndị na-eme akụrakụ n'ime afịa, ma ndị na-eme akụrakụ na mgbuke obosi, ma ndị na-eme akụrakụ na main market, ma ndị na-eme akụrakụ na relief market, ma ndị na-eme akụrakụ ebe ọbụla, ma na Aba, ma na ebe niile. Ihe ndị ahụ niile bụ ori. Ọ bụrụ na imego 419 before, ọ bụ na ibugo ọgwụ before, enweghị ihe dị iche na gị na ongọmen, onweghị ihe dị iche na gị na onye ori, onweghị ihe dị iche na gị na corruption man, onweghị ihe dị iche na gị na criminals.